anyị kwuo maka mgbochi ume mkpị. Mgbochi ume mkpị, ha bụ ndị na-aga abụọ abụọ n'usoro odide mkpụrụ okwu. Ha dịkwa iteghete. Mgbochi ume nke na-aga otu otu dị 19. Mgbochi ume mkpị dị 9. Ịgbakọ 19 na 9 gbakọọ ha na-abụ ihe ọ ga-enye ga-abụrụ 28, nke bụ mgbakọta ọnụ mgbochi ume anyị nwere n'Igbo. Ngwa lee ha: ch, gb, v, p, w, ny, sh. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8 na 9. Ha bụ mgbochi ume mkpị ndị anyị nwere n'Igbo. Mana aha eji mara ha n'Igbo bụ mkpụrụ mkpị. Mkpụrụ mkpị bụ aha eji mara ha. Mkpị bụ ihe na-aga abụọ abụọ. Nge bụ nke na-aga otu otu. Ya bụ ihe dị iche na ha na-abụ mkpụrụ mkpị na mgbochi ume nge.